Biko, isiokwu m n'ụbọchị nke taa bụ ihe nna m gwara m. Were ntị onye Igbo n'obi onye Igbo, ọ dị mkpa. Eziokwu m niile dịka onye Igbo m wụ, ama m na ọ bụla ndị Igbo gere ihe ndị nna ha gwara ha na o nwere ebe anyị ka nọ. Ọ bụrụ na ị ma ihe ndị nna gị gwara gị ebe a mụrụ gị n'ala Igbo, ka m kọrọ gị mkpụrụ ihe abụọ, atọ, anọ, ise maọbụ isii ihe ndị nna m gwara m ebe a mụrụ m na Olokoro. Ndị okenye kacha mara ihe n'ala nna m kpọtụrụ m mee ka o doo m anya na o nwe ebe eluigwe dị. Ha kpọ ya eluigwe te. Ndị nke na-achọ nwaanyị hụrụ nwaanyị n'anya, maka ebe m si bịa anyị na-ahụ nwaanyị n'anya, ha sị gị gaa hụkwana nwaanyị iro maka ọhụ ya. Ndị ego anyị nọkwa nso asị gị na ọ na-eme agbagharịgharị agbavụ ikpu. Ndị na-anaghị eji ike eme asị gị na Amaka na-eme n'ọhụ ya, na ọ bụ onye dị ya mma ka ọ ga-enye ya. Ndị nke na-achụ nta, ndị ọgụ, ndị ike, ha sị anyị na nka bụla afọ. Biko, ọ bụ na ị bụ onye Igbo, n'otu izu ị na-ewepụta 30,000 gba fuel tii na moto, mana ị naghị eriri nri taa anụ. Ojiọfọ chọrọ ime ka ị mara na ndị ọcha ataala gị. A mbụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ekelere m Igbo Igbo, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si onye jiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Ihe nna m gwara m, ọ isiokwu anyị n'ụbọchị nke taa. Ọ bụrụ na onye Igbo gere ihe nna ya gwara ya, o nwere ebe anyị ka nọ. Anyị gara adị anọ ebe dị elu na nka, anyị gara anọ ebe dị elu na ụzụ. Amụzụ dị na be nna m, Amụzụ ukwu dị n'ala Igbo. Ọ ndị Igbo nọ n'iru mgbe gboo. Anyị hapụ ihe nna anyị gwara anyị. Onye Igbo ahapụ nkala ụzụ na-evuzi ozu n'isi na-agba egwu obi ụtọ akpa ya. Onye Igbo jụrụ ịkụ ngwọrọ, ọ dịghị mma, gazie ebe anyị na-eme olili na-ebe akwa ka a kwụọ ya ụgwọ, ebe anyị na-ege ihe nwa bekee gwara anyị. Anyị ahapụ ụzọ ahụ ndị nna anyị soro, maka ọ na-eme nne ewu na-awa ọka, nwa ya na-ele ya. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o.